Igbo mụrụ nze m ọzọ ekene m. Abịara m ịjụ ajụjụ mana ọ ga-amasị m nke ukwuu ọ bụrụ na ị bụ eze nwanyị ma ọ bụ na ịma onye bụ eze nwanyị, biko tụsara m ozi a. Ajụjụ nke mbụ: enwere ife dị ka eze nwanyị ma ọ bụ ndị eze nwanyị n'ala Igbo, n'ọdịnala Igbo na omenala Igbo? Nke abụọ, eze nwanyị a na-akpọtụrụ mmadụ chi ụwa ya ma ọ bụ ịrụrụ mmadụ agwụ? Nke ịtọ, ọdịnala omenala Igbo na ọdịnala Igbo na eze nwanyị ga-awa ọjị ma ọ bụ gọọ ọjị ma wakwa ya awa. Nke dị ka ibe ya, ọ bụ ọdịnala Igbo ma ọ bụ omenala Igbo na eze nwanyị ga-ewere nzu n'aka ya n'ala. Ọ ga-amasị m nke ukwuu ka ime gịnị, ka inye m ọsịsa maka okwu a, mana echefukwana isonyere m na nchọpụta nka m ga ije maka okwu a gbasatara ndị eze nwanyị. Mana ọ ga-amasịkwa m na ọ bụrụ na ị ga-enye m nkwado nke gị maka ya bụ nchọpụta na-eri ma ọ bụ na-ana ọtụtụ ife dị iche iche dịka nkwado ego na ọtụtụ ife sonianụ. Ọ bụrụ na ị nwere mmasị maka ije agba nke abụọ, biko kpọtụrụ my WhatsApp nọmba dị n'elu ebe a ma ọ bụ kpọọ m through this WhatsApp nọmba ma mee gịnị, nye m nkwado nke gị. Echefukwana ịgbasara m ozi a. Cheta na onye gịnị a na-akpọ bụ Bob Maazi-UC. Sonyere m n'ife na-eme na my YouTube page, tinyere m akara subscribe ma on your link notification bell. Oge ọbụla m wejere ife ozi m ka ije ebe ahụ mee gịnị, jee kirie ya. Igbo bụrụ nze m ọzọ, asị m onye anwụ na ngwọ na nkwụ na-abịa. Ụmụnne m, ndewonu.